tata ka mmanwụ anyị na afọ mbido ka anyị na-ebido anyị erigo emot ego oku mmanwụ sorry afa m bụ Ogbuefi Jude Nsekwe onye eji ochi na nwata wee malụ na Agbụdo. Oku mmanwụ anyị ka anyị na-akwapụ ngwongwo today ka anyị na-endi ya today. Anyị erigbo ya bụ oriri oku mmanwụ a month and some weeks, so tata ka ọ na-ana. Oku mmanwụ anyị bidoro mgbe Agbụdo bido. Mmanwụ bụ culture, omenala onye nwanne na nwanne ji enwekọrịta aṅụrị. Ejighị mmanwụ eme ajọ ihe, ejighị mmanwụ ezu ori. Enwere ibe ajọ ihe mmanwụ a na-eme wute mmanwụ egwuregwu nwanne na nwanne. So oku mmanwụ a bidoro mgbe Agbụdo bido. Ọ bụrụ anyị nwa bidoro ya, ọ ndị nna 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 anyị ha bidoro ya, and ọ ma nlukwa na anyị nwa o endi ya because na anyị nwere benefit. E nwere ọdọ oku a na-eri. Oku bụ oriri n'asụsụ Agbụdo anyị. Oku bụ oriri Agbụdo na-eri, na anyị na-eri oku. E nwere ọnwa ise, e nwere ọnwa ịsaa, e nwere ọjọọ ebe, e nwere oku anọ. Nke a bụ oku mmanwụ. Ihe eji kpọọ ya oku mmanwụ bụ na mmanwụ ka a na-etitiri out. Uru a na-erite ka nkụ because na onye ọbụla na-enwe aṅụrị, ma nwoke ma nwaanyị ma nwa nọ n'afọ na-enwe aṅụrị because na nduzi esi na-anatacha. A na-eme once in a year, ọnwa ise Agbụdo once in a year. A na-eme ọ na-aba na-eme dịka ụbọchị mmanwụ ga-esi n'ugwu rituo. Ụmụ nwaanyị anyị ga-ebiara anyị ihu na azụ butere anyị n'obodo. Mmanwụ sikwara ugwu rituo, ha na-ata ihu. Ụmụ nwaanyị a na-ekiri mmanwụ. Onye nwekwana ego ọ bụọ mmanwụ ego. Ọ bụrụ sọsọ nwoke na-eme mmanwụ, mana ụmụ nwoke na-eti ya, mana ụmụ nwaanyị na-abịa ekiri. Ifuru oku mmanwụ a na-aṅụ taa, anyị nwa bụ ndụ ama ebo ụdị ọkpala Agbụdo a. Dịka adakwa na Agbụdo a na asị ke ndụ bụ dị ọkpala, anyị nwa bụ ama ebo. Tata ka ọ dị 27 years. Highest mmanwụ anyị nwere bụ Omenike. Tata ka ọ dị 27 years. Anyị tiri Omenike, ọ bụ ama ebo tiri ya. Olukwa tata make na 27. Olukwa anyị nwa because adị eti every day. Ọ na-elu elu olulu unu na-eti highest Omenike. Mmanwụ anyị bụ the highest mmanwụ anyị bụ Omenike. And ọ ya bụ ọ na-abụ ọ bịachakwa na mgbede mmanwụ a na. Ị na-anya kịra ụmụ boys na-ebe na mmanwụ anyị a na until next. N'ịfụkwa mmanwụ ebe after today ma na akwamozu. So anyị bụ ama ebo n'isi obi Agbụdo bụ ka olu ọ ya ka anyị na-celebrate ihe a na-eti ya na anyị nwa aṅụrị dị na ya because no 27 years ago ka olu gburu anyị eme ya wee lutekwa again. Anyị bụ ndị ndụ chekwa 27 years to now anyị mara ihe ọ bụ. It's a very long year. So anyị bụ ndị ndụ mgbe emere nke a ka bụcha obele nwa etotakwana Agbụ dị mkpa na-emekwe. So anyị na-ekele Chukwu na edulukwe na-achịkwa Chukwu biko ndụ nke anyị ga-amụta, ndị nke amụta this year ga-anọlukwa mgbe ọ ga-elukwa anyị ọzọ ka a nọchie ike ka Chukwu doo ha ogologo ndụ. Ana m ekele ndị Agbụdo biko onye ọbụla kwantewa omenala. Ihe anyị na-eme na anyị adịghị eme ka emegide nwoke ka emegide nwaanyị. Ndụ ọbụla nọ na nke mewe ka ọ dị mma. Anyị achọ otigbuo ozọgbuo. Anyị achọ a na-eme mmanwụ mmadụ ada ma ọ dị mmadụ akọ ibe bọtụlụ. Ọhịa anyị na-eme avoid. Mmanwụ bụ egwuregwu. So ana m ekele nwoke ekele nwaanyị. Onye ọbụla wetuo obi ka anyị mee ya peacefully. Ekele m gị. Afa m bụ Maazị Ifeanyichukwu Nwigwe, Maazị Kpakpando nke izizi na Agbụdo Kingdom. N'ụbọchị tata bụ ụbọchị anyị na-aṅụ oku mmanwụ Agbụdo. Ihe omeni bụ na anyị enyigo n'ugbo tụọ n'ugbo chie mmanwụ for about 1 month and some weeks.
so taa ka anyị na-emechi ya anyị na-akwara ga mkpamkpa mmọnwụ n'afịa so n'ụbọchị tata dịka ka agbụrụ si wee dị ọnụma na-ata obodo nwere onwe ka obodo si dị asị ka emegodi ya vileji ọbụla mee nke ha na vileji ha ka amagodoli nke ka mma ọya ka a na-eme na ebe ị nọ ugbu a kịta bụ na Agbodo n'Ipite vileji na Agbodo andọ ndị be Nwigwe Ọgbụugo bụ ihe ịchụ omenike nke dị isi elu anyị echivugo before mana some years ago about 27 or 26 years ago o wee rutekwa anyị tata andọ Nwigwe Ọgbụugo bụ isi Agbodo Ipite tọrọ Agbodo niile ndị be Nwigwe Ọgbụugo tọrọ Ipite niile that means not ndị Nwigwe Ọgbụugo bụ ihe tọrọ Agbodo niile andọ ha ka ime oku mmọnwụ alụte ị na-efu na ebe niile na-aga ọfụma anyị tinye sekuriti ndị youth ndị ọchụ udo ndị ga-agba mbọ fụ na ama nwe any problem adịsị oku mmọnwụ anyị kpọkwu ma ndị polisi from Ogbu division and from Enugu division ka ha bịa nyere aka ịma na mmọnwụ bụ nganga ọna ụfọdụ ji aghala eme ya mana anyị chọrọ ịgwa ndị mmadụ nọ nganga ka ekwesị iji were mmọnwụ ha so ka ha wee mụta na mmọnwụ bụ ihe egwuregwu so n'ụbọchị nke tata anyị na-ayọ ihe ekele mmadụ anyị anị Agbodo ka o nyere aka fụ na oku mmanwụ anụ a ga-eme this year 2025 na ọ ga-aga ọfụma na-enweghị nsogbu ọbụla ise nnukwu mmadụ for the culture okpukpe mmabụrụ
Nene. Oh, baby, nene. Yeah. What's going to combien mettre de caméra? What's going to combien mettre de trou? Oh yawa, oh yawa, oh yawa. Nene mau. Oh yawa, mau na pop. Oh
yawa. Oh, yawa. Oh, yeah. That's so. Oh, yeah. Wire. Oh yeah. Oh yeah. Oh yeah. More wire. Wire. Colombia. Oh yeah.
Ọchụzo ndewo. Ndewo.
Avambo Ndubuisi Okolo Powerhouse Abog 2 on Bang Bagburu town no Kano Mount Okumau I name annually every year I name today or a cultural heritage though from a long time ago or to go centuries before some of us we are born. So the final day today behind them maybe I Ingo Okumau I na Ingo Okumau the last day of Okumau Ndebod. So I can name no basta. And I know na Ikebunegu, Oboda Bobodi Ikebunegu, a shrine, a special shrine, a date on a back I know when they made the final festival. So, Ibitanine, never. Nime would say a special day for us. Nekene Odupuriche. Ndị bita niile nne kere mmadụ ka alụsị agwụ fụọ hapụ ihe niile ọ na-eme
hapụ obodo oyibo jiri eme ka eshọn ọ nata taa ekene ọ na-afụ agụ ekene Mamadụ ka Kpakpando na ụdị pụrụ iche azụrụ ihe ikwukwu n'ihe ụkwụ akwụbede Mamadụ ka ọ na-afụ agụ prọfesọ Emeka Igwe DVC Coast City University ọ nọ here a special man onye egbodo onye ibite egbodo Mamadụ ka ọ na-afụ Kpakpando bụ ndị nke na-echifụta na-enye omenike nke bụ the last year na so anyị na-ekene ha wa chairman both youth and ibite yena ekene Mamadụ ka Olimiri Junior enwere so many supporters and so many well wishers and so many yena na-eme ibe na egbodo anyị ga ha gụọ ha ọnụ ọta anyị na-ekene ikpe unu nwa in a special way for half year unu na-emega today ndị ka ha nọnyere n'ụbọchị today is a special occasion none Igwe kwuru ọha igwe na-ebi ego mụ na ya akụta n'abalị n'ime mbuko This is my man.